n'ọlụ nrọpụta ya n'ebe Josef dị, onye nwe anyị mere ka ihe niile zuo oke. N'otu aka ahụ, Josef soro Chineke n'ụkwụ n'ụkwụ site n'ike na ebube ya. Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, ka ebere na amara Chineke baru n'ụba n'aha Jizọs. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah na-ewetara anyị nkụzi ihe nke isiokwu ya bụ site n'ụlọ mkpọrọ banye n'obi eze. Ugbu a, ana m ayọ gị na-agbago ume ka ige ntị dịka ị na-eme nke a, ka onye nwe anyị nọnyere gị n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m ndị m hụrụ n'anya, n'ụbọchị taa, n'usoro ọmụmụ ihe Chineke nwere ezi ebumnobi banyere ya, anyị ga-eleba anya ugbu a n'isiokwu bụ nke anyị kpọrọ site n'ụlọ mkpọrọ banye n'obi eze. Site n'ụlọ mkpọrọ banye n'obi eze. Ọ bụ site n'akwụkwọ Jenesis isi 41 mmalite n'ahịrị nke 1 ruo na nke 45 ka anyị ga-ewere ihe ọmụmụ a. N'ime akwụkwọ ya nke a kpọrọ Tramp for the Lord, ma ọ bụ ogbenye maka onye nwe anyị, Corrie ten Boom kọwara n'otu mpaghara n'akwụkwọ ahụ ka obi jiri ya n'ụbọchị ahụ mgbe a tọhapụrụ ya dịka ihe ịrịba ama site n'ajọ mkpọrọ nke ndị agha Nazi. Lee ihe o dere n'ebe ọ sịrị: mgbe ị na-anwụ anwụ, mgbe ị guzoro n'ọnụ ụzọ ámá nke ebighị ebi, ị na-ahụta ihe site n'ụzọ ọzọ dị iche karịa mgbe ị na-eche na ị ga-ebi ndụ ogologo oge. Eguzoro m n'ọnụ ụzọ ámá ahụ kemgbe ọtụtụ awa n'ogbe ndị agha nke nọkwa n'okpuru ndo nke ebe a na-akpọ arụ ndị nwụrụ anwụ ọkụ. Mgbe ọbụla m hụrụ anwụrụ ọkụ ka ọ na-asọpụta site n'elu ụlọ ahụ, amaara m na ọ bụ arụ nakwa ọkpụkpụ nke otu n'ime ndị inyom ndị ahụ ndị mụ na ha nọrọ n'ụlọ mkpọrọ Ravensbrück. Ọtụtụ oge ajụrụ m ụmụ ajụjụ: kedu mgbe ọ ga-abụ oge nke m ịnwụ, ma ọ bụ ịbụ onye gburu egbu? Mana adịrị m atụ egwu. Mgbe ọnwụ Bessie gasịrị, iru Chineke pụtara ihe karịa n'ebe m nọ. Ọ bụ ezie na anọra m na-eleba anya n'ime ndagwurugwu nke onye ọnwụ, mana atụghị m egwu. Ọ bụ n'ebe a ka Jizọs na-adị nso karịsịa, mgbe ọ na-ewere aka anyị ma durukwa anyị ruo na njedebe. Otu izu ụka tupu enye iwu ka egbusie ndị inyom niile ndị bụ ọgbọ m, atọhapụrụ m. Ruokwa ugbu a, aghọtachabeghị m ihe niile nke mere ejiri tọhapụ m site n'ụlọ mkpọrọ Ravensbrück. Naanị ihe m maara bụ na ọ bụ ihe ịrịba ama nke Chineke. Emeghere ọnụ ụzọ ámá ahụ, ahụkwara m ọdọ mmiri nta ahụ nke nọ n'iru ụlọ mkpọrọ ahụ. Apụrụ m ịnụ isi nke nwere onwe. Soro m ka otu nwa agbọghọ nwaanyị yi uwe ndị agha gwara m. Esoro m ya jiri nnọọ nwayọọ gafee ọnụ ụzọ ámá ahụ. Ọ dịghịkwa mgbe ọbụla m leghachiri anya azụ. N'azụ m, anụrụ m mkpọtụ nke ọnụ ụzọ ámá ahụ dịka ọ na-emechi. Abụrụ m onye nwere onwe ya. Ọ sọbatakwara n'ime uche m bụ okwu Kraịst Jizọs nye nzukọ dị na Filadelfia: lee, enyewo m gị ọnụ ụzọ nke emegheworo n'iru gị, nke onye ọbụla na-apụghị imechi. Ị pụrụ ịhụta nke a site n'akwụkwọ Corrie ten Boom nke ọ kpọrọ Tramp for the Lord. Echiche ndị a, mmetụta dị ukwuu nke okwu ndị a ndị sitere n'ọnụ onye mkpọrọ, ga-abụrịrị ihe chịkọtara ụfọdụ n'ime echiche ndị na-ara asụgharị dịka iyi n'ime obi Josef mgbe ogologo arọ abụọ gasịrị dịka a kpọpụtara ya n'ikpeazụ site n'ụlọ mkpọrọ Fero ịbụ onye nwere onwe ya. Dịka anyị na-amụkwa banyere ihe mere ya nakwa ụzọ Chineke siri tọhapụ ya, anyị ga-ahụ mpaghara eziokwu abụọ nke na-agakwa otu n'akụkụ ibe ya. N'otu aka, anyị na-ahụ ihe niile nke Chineke na-eme iji mee ka nke a pụta ihe n'ụzọ dị ebube nke o siri na-emeso Josef. N'aka nke ọzọ, anyị na-ahụ Josef nakwa ụzọ ndụ ya siri dọba onwe ya kpamkpam n'okpuru ịchị isi nke Chineke. Ọ bụ ajụjụ ochie ahụ nke a na-arụ ụka oge niile banyere ya n'etiti ndị ọmụmụ nke akwụkwọ nsọ, ọbụnadị site n'oge a na-apụghị icheta. Ịchị isi nke Chineke nakwa nwere onwe ime nhọrọ nke mmadụ nakwa ụzọ ha abụọ si agakọrịta. Echeghị m na anyị ga-enwe ike igbo nsogbu nke dị n'etiti oke na ọrụ dịrị Chineke nakwa nke dịrị anyị onwe anyị. Ekpebiri m ka eleghị anya n'ụzọ dị mfe site n'icheta na Chineke nọ n'isi oche n'ihe gbasara ịhazi oke na ọrụ dịrị ya onwe ya. O tinyekwara m onwe m n'isi nke ịhazi oke na ọrụ ndị nke dịrị m onwe m. Aga m emekwa ihe ndị nke Chineke nyere m ntụziaka ka m mee. O dokwara m anya na Chineke n'onwe ya
ga-emekwa ihe ndị nke dịrị ya onwe ya. Mana dịka anyị na-eme ihe ọmụmụ na mpaghara ebe ọgụgụ a, anyị na-ahụ mpaghara abụọ ndị nọ otu n'akụkụ ibe ya ka ha jikọrọ aka na-aga. Ndụ Josef bụkwa ihe ọmụmụ n'ihe gbasara ọlụ ebube Chineke nakwa oke n'ọlụ dịrị mmadụ. Ihe mbụ nke anyị na-ahụta n'ọlụ Chineke na-alụ n'ebe Josef nọ bụ ụzọ Chineke. N'ahịrị 8 ndị nke mbụ, anyị hụrụ ụzọ Chineke, ụzọ nke ọlụ ebube ya. Ị pụrụ itinye ya otu ahụ, nke bụkwa ihe ncheta nye anyị na Chineke na-eji ihe ndị gbaragharị nakwa ihe ndị dị ebube iji wee lụso ọlụ ya. William Cooper, onye bụ onye ode abụ sitere na mba England, onye tara ahụ nke ukwuu n'ime ndụ nke ya onwe ya, dere mkpụrụ okwu ndị a ndị anyị na-agụ oge ụfọdụ n'ime okwu anyị. Mkpụrụ okwu ndị na-asụ otu a: Chineke na-eme njem n'ụzọ dị ịtụnanya iji lụọ ọlụ ebube ya. Ọ na-akụnye ọbụ ụkwụ ya n'elu oke osimiri, na-emekwa n'elu ebili mmiri, n'ebe dị omimi nke a na-apụghị ịchọpụta, nke ume na-adịghị agwụ agwụ. Ọ na-ahazi ọlụ ọma ya ma na-alụkwa uche ya nke na-achị isi. Chineke nọkwara na-alụ uche ya nke na-achị isi n'ebe Josef nọ n'azụ akwa mgbochi, ebe na-enweghị onye na-ahụ ihe na-eme. Chineke nọrọ n'ọlụ afọ ndị a niile, ọbụnadị dịka Josef nọrọ n'ime ụlọ mkpọrọ. Ugbu a Josef n'otu mgbe gbalịrị inyere Chineke aka. Aghọtara m ka ma o memewokwa ya. Ị maara mgbe ọ bụ ọ nọrọ n'ime ụlọ mkpọrọ, ọ kọkwara nrọ nke onye isi ndị obu ihe ọṅụṅụ. Josef chere sị, eleghị anya ọ dị ka m kwesịrị inyere Chineke nwa obere aka n'ebe a. Aga m agwakwa onye isi ndị obu ihe ọṅụṅụ a ka o cheta m. Adịghị ama ya bụrụ na Chineke echezowo m. Mana Chineke echezọghị. A ga-asịkwara na mmadụ niile echezowo. N'ezie, mmadụ niile echezowokwa Josef. Ọ bụghị eziokwu? Onye isi ndị obu ihe ọṅụṅụ chezọrọ, ụmụnne ya echezowo. Nwaanyị ahụ bụ onye boro ya ebubo ụgha, onye mekwara ka atụba ya n'ime ụlọ mkpọrọ, echezowori ihe gbasara ya. Pọtifa, onye were ya n'otu oge dịka mmadụ kwesịrị ntụkwasị obi, echezowokwa ya. Mmadụ niile chezọrọ ya. Eleghị anya ewezuga nna ya bụ Jekọb, onye ka nọrịghị na-eri uju maka Josef, nakwa nna ya nke bi n'eluigwe, onye na-adịghị mgbe ọbụla o chezọrọ ya, ọbụnadị n'otu ọkara nke nkeji. Ugbu a ihe Chineke na-aga ime n'ụzọ dị ebube iji weta nrọ Josef na mmezu bụ iji nrọ ọzọ. N'ezie, ọ na-aga iji nrọ abụọ akwara ngwa ọlụ. Otu n'ime ha anyị agụụ banyere ya. Ọ ga-eji nrọ nke onye isi ndị obu ihe ọṅụṅụ dịka ụzọ ọ ga-esi tinye onye kwesịrị ekwesị n'iru Fero kpọmkwem n'oge kwesịrị ekwesị. Mana ọ ga-ejikwa nrọ ndị nke Fero iji meghee ụzọ ka Josef bụrụ onye akpọbatara n'iru Fero, bụrụkwa onye e nyere mbuli elu n'ikpeazụ ịbanye n'ọkwa nke na-esote ọkwa kachasị elu nke obodo ahụ. Ahịrị 8 ndị nke mbụ nyere anyị ndekọ banyere nrọ ndị Fero nwere. Ọ dịkwa nrọ abụọ ma ọ bụrụ na ego a n'ebe ahụ. Nke ahụ bụ n'akwụkwọ Jenesis isi 41 malite n'ahịrị nke mbụ ruo na nke 45. Otu n'ime ha bụ nrọ banyere ịzụ anụ ụlọ n'ebe ehi na-ata ahịhịa. Nke ọzọ bụkwa nrọ banyere ọlụ ugbo. Anyị hụrụ ogbe ọka. Ugbu a na nrọ nke mbụ, Fero rụrụ nrọ ma hụtakwa onwe ya n'ebe o guzoro n'akụkụ osimiri Naịl, nke dịkwa mkpa nke ukwuu nye ndị Ijipt. Dịka o guzokwara n'akụkụ osimiri Naịl ahụ, ehi 7 mara abụba na anụ arụ ha na-esi n'osimiri ahụ rịgọpụta. Amaghị m ka m pụrụ isi akpọ ha ihe ọ bụla ọzọ. Ha bụ nnọọ ehi ndị buru ibu nke ukwuu. Eleghị anya ọ bụghịkwa dịka ehi ndị anyị nwere taa. Ha bụrụ nnọọ anụ ndị mara abụba na anụ arụ ha. Ma mgbe ehi 7 ndị ahụ mara abụba na arụ ha rịgọpụtasịrị site n'osimiri Naịl, akwụkwọ nsọ gwara anyị na ehi 7 ndị ọzọ ndị tara ahụ rịgọpụtakwara site n'osimiri Naịl. N'ime nrọ Fero a, ehi 7 ndị ahụ tara ahụ lomiri ma ọ bụ rie ehi 7 ndị ahụ mara abụba na anụ arụ ha. Mgbe ahụ akwụkwọ nsọ kwuru kpọmkwem na Fero wee teta, mana ọ mụghịkwa anya ogologo oge. Ọ laghachikwara ọzọ ịrahụ ụra. Mgbe ahụ ọ rọkwara nrọ nke abụọ. Nke a bụkwa nrọ ahụ nke bụ banyere ọlụ ugbo. N'ime nrọ ya, ọ hụrụ otu okpoko ọka nke nwere oko ọka 7 ndị buru ibu ma dịkwa mma. Dịka ọ hụrụ ha, ọ nakwara ele ha anya. Mana dịka ọ na-ele anya n'ime nrọ ya, oko ọka 7 ahụ ndị nke fịkpọrọ afịkpọ tolitere wee lodaa ma ripịakwa oko ọka 7 ahụ ndị nke buru ibu ma mma. Fero wee teta. Ugbu a n'omenala nke Fero sitere na ya, nrọ bụ ihe dị mkpa nke ukwuu. Ha kwenyere na chi ha na-esite na nrọ ha
enye ha ozi ndị dị omimi ịrọkwa nrọ abụọ n'ime otu anyasị nyere Fero nsogbu n'obi. Ọ ghọtaghị ihe ọ pụtara. Ọ pụghịkwa ịnwude ihe nrọ ndị a na-akọwa. Nrọ ndị ahụ n'onwe ha dị mfe, enwere oyiri n'etiti ha abụọ. Otu ukwu asaa nke ukwu asaa ọzọ na-esote n'azụ. Ukwu asaa nke mbụ nwere ọganiru ma ọ bụ ha mara abụba. Ukwu asaa nke abụọ tara ahụ ma ọ bụ ha dara ogbenye. Ukwu asaa nke abụọ nke bụ ogbenye bibiri ukwu asaa nke mbụ nke bụ ọganiru. N'ime nrọ abụọ ahụ, ukwu asaa nke abụọ lomiri ukwu asaa nke mbụ. Nwoke onye a na-akpọ Alfred Edeshankwa n'ime ihe odide ya banyere ebe ọgụgụ a sịrị na nrọ nke mbụ bụ banyere anụ ụlọ nke Ijipt, nrọ nke abụọ kwa bụ banyere ihe ubi nke Ijipt. Ya mere ihe anyị na-aga ịhụ na nkeji ole na ole ugbu a bụ na nrọ ahụ bụ onyonyo nke enyemaka niile nke mba Ijipt nwere dịka obodo. N'ezie, Chineke na-aga iji nrọ a n'ime ndụ Fero lụọ ọlụ, n'ihi na Fero ugbu a ga-agbalị inweta nkọwa nye ya. Ya mere anyị gụrụ n'ahịrị nke 8 na ọ kpọbatara ndị ọ na-adabere n'okwu ha, ndị amamihe niile, ndị ode akwụkwọ dị nsọ niile, ndị mgbansị niile. O wee kọrọ ha nrọ ndị ahụ ma rịọkwa ha sị, biko unu ga-akọwara m ihe nrọ a pụtara. Mana ha zara ya sị, Fero, anyị amaghị ihe bụ isi nrọ nke a, anyị amaghịkwa ihe ọ pụtara. Nke a bụkwa ezi ihe ncheta nye anyị na mgbe anyị tụkwasịrị obi na ndụmọdụ nke anụ arụ, ọtụtụ oge enweghị ezi ihe na-esite n'ime ya pụta. Ihe Fero na-agabiga bụ aka ọrụ nke Chineke onye pụrụ ime ihe niile. Mmadụ nke ụwa apụghịkwa n'oge ọbụla inwe ike ịkọwa ụzọ Chineke. Onye ọbụ abụ dedatara anyị na ihe nzuzo Jehova dịrị naanị ndị na-atụ egwu ya. Ị pụghị ịchọta ihe nzuzo nke Jehova site n'ọnụ ndị na-amaghị ya. Ndị mgbansị ndị a nakwa ndị amamihe ndị a ndị na-amaghị Chineke, ha amaghị ihe na-eme n'ebe a. Ugbu a hụtakwa nke a, Chineke nọ n'ọlụ n'ụzọ Fero iji kwadoro Josef ọnọdụ. Ugbu a ha malitere ịgbakasị Fero. Ihe naanị jupụtara ya isi bụ ịghọta isi nrọ ndị a ndị dị egwu, ndị ọ rọrọ n'anyasụ. Ruekwa na n'ikpeazụ, mgbe ọ nụsịrị ndị amamihe niile nke Ijipt ka ha nyesịrị ya ngọpụ niile dị iche iche nakwa ihe ndị mere ha apụghị inye ya nkọwa nke nrọ ahụ, ọ sịrị, ọ dị mma, ọ bụ na enweghị onye ọbụla n'ala eze a pụrụ inye m nkọwa nke nrọ a. Mana onye isi nke ndị na-ebu ihe ọṅụṅụ na-eguzokwa n'ebe ahụ na-ele ihe ndị a niile dịka ọ na-eme. Ọ nara ele anya ọbụnadị dịka Ijipt niile nara ada. Ọ makwara na e nwere ụzọ ọzọ ka mma, n'ihi na n'otu oge e nwekwara mgbe mmadụ kọwara ya onwe ya nrọ nye ya. Dịka ọ nakwara ele anya n'otu ọ dịghị onye ọbụla pụrụ ịkọwa nrọ ahụ. N'ikpeazụ, o weliri aka ya elu, ọ sịrị, eze, enwere m elo nke ọ ga-amasị m ịtụrụ gị. Mgbe ahụ ọ gara n'iru ịkọrọ ya banyere nwapụta ya n'ime ụlọ mkpọrọ. O wee sị ya, eze, mgbe m nọrọ n'ime ụlọ mkpọrọ, arọrọ m nrọ nke nyere m nsogbu nke ukwuu n'obi. E nwekwara otu nwa okorobịa Hibru onye nọrọ n'ebe ahụ. Akọrọ m ya nrọ ahụ, ọ gwakwara m kpọmkwem ihe ga-eme nakwa ihe ọ pụtara. N'ezie, onye eze, ọ bụkwa kpọmkwem otu a ka o siri mee, bụ ihe ahụ nke ọ gwara m na ọ ga-eme. Ugbu a gịnị ga-eme? Chineke ahaziwo ihe ndị a niile, ihe niile ndị ngwaworo ọnụ. Ọ haziri ihe ndị a niile ka anyị wee nwee ike ịnụ Fero dịka ọ na-asị, ọ dị mma, gaa kpọpụta Josef ma kpọtakwa ya n'ebe a. Ọ ga-amasị m ka mụ na ya kwurịta okwu. Ya mere ha jiri ọsọ ruo n'ụlọ mkpọrọ, banyekwa n'ụlọ onye ogbu ịkpọpụta Josef. Anyị hụkwara n'ahịrị nke 9 nke isi nke 41 na onye isi ndị ogbu ihe ọṅụṅụ gwara Fero okwu sị, mmehie m niile ka mụ onwe m na-ehụta taa. O wee gwa Fero nke a, ọ sị, mgbe ahụ n'ahịrị nke 40 na Fero zipụrụ ozi ka akpọta Josef. Ha wee mee ka ọ pụta ngwa ngwa site n'olulu nke ụlọ mkpọrọ ahụ ka o wee weta nkọwa nye nrọ Fero. Ugbu a chọrọ m ka anyị hụta, ọ bụghị naanị ụzọ Chineke, anyị ahụ ụzọ Chineke, kama hụta ugbu a amamihe Chineke. E nwere ihe abụọ banyere amamihe nke Chineke nke m onwe m maara, nke bụkwa eziokwu oge niile. Nke mbụ na mbụ, o nwere usoro nhazi nke oge nke kachasị mma. Amamihe Chineke nwere usoro nhazi nke oge kachasị mma. O nwekwara usoro ụkpụrụ ọlụ nke kachasị mma. Usoro nhazi oge ya ziri ezi n'oge niile. Usoro ụkpụrụ ọlụ ya zikwara ezi n'oge niile. Ugbu a hụta usoro nhazi oge ya kpọmkwem n'oge ahụ mgbe Fero na-enwe mkpa nke ọ na-apụghị inweta ọsịsa ya n'ebe onye ọbụla nọ ya nso nọ. Kpọmkwem n'oge awa ahụ, Chineke mere ka o guzoro n'iru ya naanị otu onye ahụ na alaeze ahụ niile, onye maara Josef. Onye osi ite maara Josef n'oge gara aga, mana ọ mazighị ugbu a n'ihi na ọ nwụọla. Fero kwugburu ya afọ 2 gara aga.
onye isi ndị obu ihe ọṅụṅụ, bụ onye ikpeazụ fọdụrụ, onye maara banyere ịdị ike Josef na ịkọwa nrọ. N'oge ahụ, mgbe mkpa ahụ chekwara ha iru, ọ nọrọ kpọmkwem n'ebe ahụ. Usoro nhazi oge nke kachasị mma. Haleluya. N'ezie, edetara m ụfọdụ ihe ndị m chere na ha dị ezi mmasị. Ị pụrụ ịghọta ihe ole Chineke nwere ime n'azụ n'ebe na-enweghị onye na-ahụ ya, iji mee ka ọlụ ya gaa n'iru. Naanị kwụsị nwa mgbe nta ma cheekwa echiche naanị n'otu nkeji. Lee ụfọdụ ihe ndị dịrị mkpa na ha mere ka ihe omume a nwee ike were ọnọdụ n'ụzọ o siri were ọnọdụ. Nke mbụ na mbụ, ọ dịrị mkpa na nwunye Pọtifa boro Josef ebubo ụgha. Nke abụọ, ọ dịrị mkpa na Josef nọ n'ime ụlọ mkpọrọ. Nke atọ, ọ dịrị mkpa na Josef hụtara amara n'iru onye isi ụlọ mkpọrọ ahụ. Nke anọ, o nyere Josef nwere onwe ime dị ka o siri sọ ya. Nke ise, ọ dịrị mkpa na atụnyere mmadụ abụọ ndị na-ejere eze ozi n'ime ụlọ mkpọrọ ahụ. Nke isii, ọ dịrị mkpa na Josef nyere ha nkọwa nke nrọ ahụ. Nke asaa, nke a dịkwa ezi mmasị, emere ka onye isi ndị obu ihe ọṅụṅụ chezọọ nkwa nke o kwere Josef n'ime afọ abụọ niile, ka o wee ghara icheta Josef tupu oge o kwesịrị icheta ya erue. Ọ dịkwa onye pụrụ ịkọwa nrọ nke Fero. Nke ahụ bụ nke asatọ. N'eziokwu, nke a dịrị mkpa nke ukwuu. Ọ dịrị mkpa na ọ dịghị onye ọbụla ọzọ pụrụ ịkọwa nrọ Fero. Echefukwala na ihe eji mara ndị Ijipt bụ ịkọwa nrọ. Ihe eji mara ndị Ijipt bụ inyopụta ihe nzuzo niile nke e nwere n'okpuru eluigwe. Mana n'ụbọchị ahụ, ọ dịghị onye amamihe Ijipt ọbụla, ọ dịghị onye mgbansi ọbụla n'Ijipt onye pụrụ ịkọwa nrọ Fero. Ugbu a nke itoolu, naanị otu onye n'ime alaeze ahụ niile, onye maara banyere Josef, na-eguzo kpọmkwem n'iru Fero dịka onye isi nke ndị obu ihe ọṅụṅụ ya. Ihe ndị a niile kwa ka Chineke mere n'ebe nzuzo, naanị ka uche ya na ozuzo oke bụrụ ihe bịara na mmezu. Ọ bụ Chineke amamihe. Kedụkwanụ maka usoro ụkpụrụ ọlụ ya? Ka m jụọ gị nke a: ọ bụrụ na ị bụ Chineke, kedu ụzọ ị ga-esi mee ka mmadụ onye dịkarịsịrị ukwuu n'ụwa gee ntị nye ndụmọdụ gị? Enwela mgbe ọbụla ị gbara mbọ ịgwa mmadụ ihe, onye machara ihe niile nnọọ. Lee ka ọ nọ n'ebe a, bụ mmadụ onye bụ eze kachasị adị ukwuu n'ụwa niile n'oge ahụ. Ọ na-achị ụwa niile dịka emere ka anyị ghọta. Ọ bụ ya bụ ikike ọchịchị nke mbụ n'ụwa niile. Kedu ka ị pụrụ isi mee mmadụ dị otu a ka oge ntị nye Chineke? Ọ dị mma, aga m agwa gị ihe Chineke mere. Naanị ihe Chineke mere bụ inye ya nsogbu nke ọ na-apụghị ịchọta ọsịsa nye. O nyere ya nrọ nke a na-enweghị onye pụrụ inye nkọwa ya. O jiri nrọ ahụ mekpaa ya arụ, ruekwa na o juru ya isi. Ọ nwara ihe niile nke ọ maara. O lebara anya n'ime ohere niile nke o nwere. N'ikpeazụ kwa, mgbe ọ nwara ha niile, ma ọ dịkwa nke lụrụ ọlụ, ọ sịrị, n'ezie, ekwesịrị m inweta ọsịsa nye nrọ m. Ọ bụ na enweghị mmadụ onye pụrụ ime nke a nye m? Chineke nakwara eguzo kpọmkwem n'akụkụ, na njikere ịnụbata Josef n'iru ya. Usoro nhazi ọlụ Chineke kachasị mma, o zuru oke. Ị maara, oge anyị na-eme nleta mgbasa ozi ọma site n'ụlọ ruo n'ụlọ na mpaghara Midwest, na nhazi nke usoro mgbasa ozi ọma anyị na-aga ma akwụkwọ ndị mmadụ banyere onye nwe anyị. Ọ bụrụkwa na ha jụ ma ọ bụ na ha achọghị ịnụ banyere Kraịst, anyị ga-ewere akwụkwọ ha tụnye n'ime otu igbe ma chezọọ ha. Anyị agaghịkwa alaghachi ịhụ ha ọzọ. Ma mgbe anyị ruru n'ihe dị ka ọkara nke usoro nhazi ahụ, anyị kwụsịrị ime nke a ma malitekwa ijeghachi ịhụ ha. Oge ụfọdụkwa anyị na-ejeghachi ihe dịka ugboro abụọ ma ọ bụ atọ. Ọ bụrụkwa na ha meghee ọnụ ụzọ ma sịkwa anyị, bikonụ, unu abịakwala n'ebe ọzọ, anyị agaghị agaghachikwa n'ebe ahụ ọzọ. Echetara m otu nwoke onye m gara ileta ugboro 7. N'oge nke 7 ya kwa, o wefere ndụ ya n'aka Kraịst. Gịnị kpatara nke a? Kedu ihe bụ ọdịiche n'etiti ọnụọgụgụ nke mbụ nakwa ọnụọgụgụ nke 7? Enweghị ọdịiche ọbụla ma ọlị. Ewezugakwa ụfọdụ ihe ndị pụrụ ime na ndụ onye ahụ site n'oge ikpeazụ ị gara leta ya nakwa oge ọzọ ị ga-aga leta ya. Nwoke a, otu n'ime ndị otu ezinụlọ ya nwụnarịrị ya. Ọ fọdụkwara nwa obere ka nwunye ya gbaa ya alụkwaghịm. Nna ya nwụrụ, nne ya nwere ọrịa kansa. Mgbe m bịaghachikwara n'ụlọ ya n'oge nke ugboro 7, ọ dịrị n'ezi njikere ige ntị. Ị hụrụ ya? Mgbe ọ nụchakwara okwu Chineke, ọ nabatara Kraịst n'ime ndụ ya. Ị hụrụ ihe m na-ekwu? Chineke kwadoro Fero. Usoro ụkpụrụ ọlụ ya bụrụ nnọọ kpọmkwem. Ugbu a kwa, obi Fero ghere oghe. Ya mere ugbu anyị na-aga n'iru ịhụta Chineke, uche Chineke. Nke a bịa bụ nke atọ, uche Chineke nke mara mma nke ukwuu. Anyị hụrụ ụzọ Chineke, anyị hụkwara amamihe Chineke. Ugbu a lee uche Chineke. Nke mbụ na mbụ, uche Chineke nọrọ n'azụ nke ihe ndị a niile, ọbụnadị kpọmkwem malite na mmalite. Gịnị bụ uche Chineke na mmalite? Ọ dị mma na nke mbụ na mbụ,
uche Chineke bụ ịkpọbata Josef n'iru Fero. Chineke chọrọ ịkpọbata Josef n'iru Fero, ya mere anyị ga-ahụ na uche ya ahụ mezuru. F.B. Meyer, otu n'ime ndị nkọwa dị ukwuu nke agba ochie nke akwụkwọ nsọ, onye depụtakwarala ọtụtụ ihe ọmụmụ banyere ndụ nke ụfọdụ ndị dị ukwuu nke akwụkwọ nsọ, ọ kọwara n'ụzọ mara mma nke ukwuu ihe merenụ mgbe a kpọbatara Josef n'iru Fero. Ọ sị, ọ bụrụ mbuli elu mara mma nke ukwuu bụ nsọmụkwụ ndị ahụ site n'olulu nke ụlọ mkpọrọ irigoro n'okporo nke oche eze ahụ. Nna ya na-abara ya mba, mana ugbu a Fero, eze kachasị ndị eze n'ọgbọ ahụ, nọ na njikere ịnabata ya. Ụmụnne ya lelere ya anya, mana ugbu a ndị amamihe dịkarịsịrị ukwuu nke ọgbọ ahụ na-asahapụ aka ha ịnabata ya. Ị hụrụ ya naanị otu oge awa n'ime ụlọ mkpọrọ, oge awa nke ọzọkwa ọ na-eguzo n'iru eze. Ugbo eleghị anya, ị na-ajụ onwe gị, gịnị ka ọ pụtara bụ ihe o kwuru n'ebe a? Ọ kpụchasịrị isi ya tupu ọ banye ihu Fero. Ụfọdụ na-echekwa na irube afụ ọnụ bụ ngosipụta nke ịbụ mmadụ nke ime mmụọ. Ka m gwa anyị ihe nke a niile pụtara. N'omenala ndị Ijipt, anabataghị afụ ọnụ n'etiti ndị na-achị achị. N'ezie, site na nchọpụta niile nke ndị na-egwupụta omenala ndị gara aga mere, naanị mgbe ị pụrụ ịhụta mmadụ onye nwere afụ ọnụ n'ala Ijipt bụ ma ọ bụrụ na onye ahụ bụ onye mkpọrọ, ma ọ bụ ogbenye ọnụ ntụ, ma ọ bụ mmadụ onye nọ na nsogbu. Ya mere ka o nwee ike ịbata n'iru eze, ọ gaghị ịkpụchasị afụ ọnụ ya, kpụchapụkwa isi ya, ma yirikwa ezi akwa. Josef ebe meworo ka ọ dị ọcha ugbu a, akpọbatara ya n'iru eze n'ihi na ị hụrụ mmalitekwa kpọmkwem na mmalite ọ bụrụ uche Chineke ịkpọbata Josef n'iru Fero. Ka m gwa anyị ihe ọzọ banyere uche Chineke. Ọ bụrụ uche Chineke ibu amụma banyere ọdịnihu nke Ijipt site n'ọnụ Josef. Ọ bụrụ uche Chineke ime nke ahụ. Nke a bụ ụkpụrụ ọ tụrụ kamgbe ọtụtụ afọ gara aga. Josef ugbu a na-eguzo n'iru Fero. Fero sịkwara ya, Josef, ị pụrụ ịgwa m ihe na-eme n'ebe a? Gịnị ka nrọ ndị a na-ekwu maka ya? Josef sịrị ya, ka m kọwara gị nke a. Ọ dịkwa mfe nke ukwuu. Ọ bụghị nrọ abụọ ka ị rọrọ, ọ bụ naanị otu nrọ, naanị otu nrọ. N'ezie, n'ahịrị nke 25 nakwa n'ahịrị nke 31 ọ sịrị, ọ bụghị nrọ abụọ ma ọlị, ọ bụ naanị otu nrọ nke e nyere ya ugboro abụọ ka o wee nwee ike ịbụ ihe doro anya nye ya. N'ahịrị nke 25 ọ sịrị, Josef wee sị Fero, nrọ Fero otu ka ọ bụ ihe nke Chineke gaji ime, nke ahụ ka o gosiworo Fero. N'ahịrị nke 32 ọ sị, ma ihe kpatara eji mee ka nrọ ahụ dị okpukpe abụọ nye Fero, ọ bụ n'ihi na emewo ka okwu ahụ guzosi ike site n'ebe Chineke nọ. Chineke na-emekwa ngwa ime ya. Inye nrọ n'okpukpe abụọ n'omenala ndị Ijipt pụtara na ọ bụghị naanị na ọ dị mkpa, kama ọ dị mkpa okpukpe abụọ. Ọ ga-abịakwa na mmezu ngwa ngwa. Ya mere na mbụ Josef gwara Fero sị ya, ọ bụghị nrọ abụọ ka ị nwere, kama ọ bụ naanị otu nrọ. Ha abụọ bụkwa otu ihe ka ha pụtara. Ọhụ abụọ ahụ ndị ị nwere, lekwa ihe ha pụtara n'ebe a. Afọ 7 nke oke ụba nke ihe oriri ahụ, nke na-abịanụ ka ejiri ehi 7 ahụ mara abụba nakwa oko ọka 7 ahụ bụrụ ibu gosipụta. Mgbe afọ 7 nke oke ụba nke ihe oriri a gasịrị, a ga-enwekwa afọ 7 nke oke ụnwụ nke ejikwara ihe 7 ndị ahụ tara ahụ nakwa oke ọka 7 ndị ahụ kpọnwụrụ akpọnwụ gosipụta. Ugbu a Fero, ka m gwa gị ihe nke ahụ pụtara bụ nke a. N'afọ 7 ndị na-abịa abịa n'ebe a n'ala Ijipt, anyị ga-enwe owuwe ihe ubi ndị dị ukwuu. Ihe niile a kụrụ n'ubi nakwa anụ ụlọ anyị niile ga-eme nke ọma n'ụzọ dị ukwuu. Mana mgbe afọ 7 ndị ahụ gasịrị, a ga-enwe oke ụnwụ dị egwu. N'ime afọ nke ụnwụ ndị a, ọ bụrụ na anyị enweghị nlezianya, afọ nke ụnwụ ndị ahụ ga-eripịa ihe niile ndị anyị chekwara n'afọ 7 nke oke ọganiru ahụ. Ugbu a kwa Fero ghọtara ihe nrọ ahụ niile bụ banyere ya. Ọ ghọtara ihe amụma bụ banyere ya n'ihi na n'ezie ọ bụ uche Chineke ịkpọbata Josef n'iru Fero. Ọ bụ uche Chineke ibu amụma banyere ọdịnihu Ijipt site n'ọnụ Josef nye Fero. Ugbu a, nke a bụ akụkụ nke dị mgbagwoju anya. Nke atọ, ọ bụ uche Chineke iji Josef tụpụta ụkpụrụ eji egbo mkpa ahụ. Ugbu a, nke a na-atụ m n'anya n'oge niile n'ihi na lee mmadụ a n'ebe a. Naanị nkeji ole na ole gara aga ka o sitere n'ụlọ mkpọrọ pụta. Ọ dịbeghị anya kpụchasịrị ya afọ ọnụ, ọ dịbeghị anya gbara mbọ ma meekwa ka isi nke ụlọ mkpọrọ pụọ site n'arụ ya. Ọ na-eguzo n'iru mmadụ onye kachasị adị ike n'ụwa n'oge ahụ. Ọ dịghị ihe ọbụla ọzọ kwesịrị ime na-abụghị naanị ịsa ajụjụ ọbụla a jụrụ ya. Josef, gịnị ka nrọ a pụtara? Eze, ihe ọ pụtara bụ nke a na nke a nakwa nke ọzọ. Ugbu ị maara, a sị na ọ bụrụ gị onwe gị ma ọ bụ m onwe m, anyị gara ederedu ma bụrụkwa onye a kpọpụrụ site n'iru eze ma laghachikwa n'ebe anyị kwesịrị ịnọ n'ime ụlọ mkpọrọ.
Josef akwụsịghị. Mgbe ọ gwasịrị eze ihe gaje ime, ọ gakwara n'iru igwe eze ihe eze kwesịrị ime banyere ihe ahụ nke gaje ime. O wepụtara atụmatụ maka ụzọ a pụrụ isi gboo nsogbu ahụ. Atụmatụ a pụrụ iji gboo mkpa ahụ nọkwa malite n'ahịrị nke 33 ruo na nke 36. Mgbe ị gụrụ ya n'oge nke mbụ, ị ga-eche na eleghị anya Josef na-agba mbọ inweta ọrụ, mana ọ bụghị ihe ọ na eme. Ọ dịghị mgbe ọ bụla ọ gbabatara n'ime obi ya na ọ bụ ya bụ onye a ga-ahọrọ ịbụ mmadụ ahụ onye ọ na-akọwa. Ọ bụ na ụjọ adịghị atụ ya ikwenye na ya onwe ya, onye sitere na mkpọrọ pụta, pụrụ inweta mbuli elu n'otu ụbọchị ịghọ onye ọchịchị nke ala Ijipt. Ọ bụnadị n'ime nrọ ya niile, n'eziokwu nrọ ya niile agaghị ekwenye nke ahụ, mana ọ kọwara Fero ihe o kwesịrị ime. Josef wepụtara onwe ya ịtụpụta atụmatụ. Ọ chọghị ime onye ọ ga-abụ bụ onye Fero ga-ahọrọ ịlụ ọrụ ahụ. Nke ahụ abụghị mkpa ya, mana ihe ọ maara bụ na dịka mmadụ onye nwere amamihe nke Chineke, ọ pụrụ ịtụpụta atụmatụ nke ga-enye aka iji gboo nsogbu ahụ. Ọ bụkwa naanị nke ahụ ka Josef mere. Site n'obi ọchị ya niile, o wepụtara atụmatụ nke a pụrụ iji gboo nsogbu ahụ. Uche Chineke, ị hụrụ ya? Ọ bụrụ uche Chineke ịtụpụta ụkpụrụ eji egbo mkpa ahụ site n'aka Josef. Anyị ga-aga n'iru n'isiokwu a na nnọkọ anyị n'oge na-abịa abịa. Site n'ụlọ mkpọrọ banye n'obi eze, o dokwara m anya na onye nwe anyị ga-esi n'isiokwu a gosi unu niile. Ka nna mee unu mma dịka unu anọnyere anyị n'aha Jizọs. Amen. Ka ngọzi Chineke bara gị ụba, gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwenyere m na onye nwe anyị esitewo n'okwu ya wee gọzie gị. Ọ bụ ike aka nke Chineke onye pụrụ ime ihe niile nke dị n'ọlụ n'ime ndụ Josef mere ka ihe ịkwa akwa wee bụrụ ihe oke ọṅụ na inye otuto nye Chineke. Haleluya! Otu a ka ọ ga-adịrị gị ma ọ bụrụ na ịnabata ọla amara ya nke dị n'ime Kraịst Jizọs. Ọ bụrụkwa na imewe mkpebi ugbu a ịnabata ya, soro mkpe ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst ndị kwere na Kraịst na n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Ọ bụrụkwa na nkụzi ihe a gọziri gị, ọ ga-amasịkwa m ka ị nọnyere anyị na agba nke abụọ ya. Dịka ị na-eme nke a, ka ike na amara Chineke bara n'ụba n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwa site n'idetere anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.